onye ego ụgwọ ọnwa ya na-ezurughị ya ọ ego overtime ga-ezuru ya. Nwata ọbụla malitere ịmụ ịrị elu mata amata na obi na ukwu ga-esi ike. Ọ bụ isi kara aka na-ebu ogidi, mana isi aka aka bụ ogidi etibuo ya. Ọ bụ udene kara aka na-amabu ozu afọ. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Ụmụnne m ndị Igbo, ị ma na o nwere ihe a na-akpọ nga mmụọ. Ọ bụrụ na ị na-agbara onye ike bụị anya saa, asị gịnị? Ọ bụrụ na ị na-agba odibo maọbụ na ị nọ n'aka mmadụ fie asaa n'anya atụmadụ ebe ego ya dị na ebe ngwaahịa ya dị, maka na ihe ahụ taa n'eze anaghị eju afọ. Ụkpara ogboko gburu, ọ bụkwa ntị chiri ya. Ihe m ji ekwu ihe bụ ka mma anya bụ ọkwa maka ndị nwere ntị ka ha gere. Ọtụtụ ụmụ nwabọị bụ ndị na-eji aka ha amaghị onwe ha ụdọ. Ọtụtụ nne na nna so were enyere aka ka e wee manye nwa ha nwoke ụdọ. Ọ bụrụ na nwanne gị nwoke nọ odibo na nwa ịmụta gabara odibo, gee ntị gere okwu a n'isi, ti n'oge na-etinye bụ mkpu, nye nwa gị ndụmọdụ na sepụ itinye aka maọbụ ịnọ n'izu iri ego ọga maọbụ ngwaahịa. Ọtụtụ ndị ike bụ ndị ọga nwere ike ị na-emeghe ihe ha agbachi gị nkịtị, mana ọ n'ikpete maazụ ya ka ị ga-anụ ụda ya. Maka oke soro ngwere maa mmiri, ọka oke ọ ga-agọ ngwere. Oyi ndụ jem ive na ihe sokwa anyị. Ihe m ji ekwu ihe ekwu bụ na ihe eji ekpe mmadụ ikpe na mmụọ ma na mmadụ bụ na iji ihe onye onye ka ọ ga-abụ ụfọdụ gbachie odibo ha na-ebitọgharị aka. Kama m ga-agba ka ngwọ ka ntụwa ka ngwu, ebe onye ọsọ ruru ịbụ onye ije ga-eru ya. Is a matter of time. Nwanne m, ị na-agba odibo rubere isi atụmadụ ebe onye ike nọ. Atụni n'afọzie na inyere enyo ebe ngwaahịa maọbụ ego ya nọ. Ife m na-agwa gị bụ ofekene ama nghọta ihe nke mmụọ. Ọtụtụ ndị ọga gbachicha gbaa n'ọchị ọhụ nke bụ na iwe ihe ha, nwanne m, a ga-amanye gị ụdọ. Ọnya ka ọ ga-abụ ịgbachi odibo pụta ibidozie nke gị nwa, ị na-afụ nka ngọzi ihe niile na-abịara gị na mmụọ, mana ya bụ ife agaghị apụta ihe na mmadụ. Maka gịnị? Na ijigo aka gbuele gị onwe gị onunu ebe amara gị na-abịa, ọ gaghị a na-anara ya. Maka gịnị? Na iji ego ewe mee investment, na iji ego eme a lot of resources nke iche nara ya amaghị. Ọ makwa ọ gafuru nwa bọị n'anya bụ ihe ọbụla ọ na-eme ọ na-akụ ya na-akọshọ ya, mana kwefuru ndị ga-abụ ị na-eme ihe ha agbachi gị nkịtị. Nwanne m, fikwa asaa n'anya na gị na ha na-emekọ ife. Nke ikpete maazụ, nne na nna ka nna agwa ukwu a. Ọ bụrụ na nwa gị n'odibo, biko onwe ego o zitere maọbụ ihe o zitere nke ọ nọ n'aka ọga ya, naba ya wụ na tiwe mkpu n'oge. Ihe m na-agwa gị bụ ime nghọta ya bụ ife iji wee mechie okwu a. Ndị ọga, bikonu tọhapụnụ ọtụtụ ndị unu ji, maka amaghị isi ga-abụ eze echi niile. Eziokwu na ọ bụ ihe jọwurude na njọ, ma si wee kakwu n'isi na nwa ịkpọta ka inyere aka ka ọ bụrụ mmadụ batazie na be gị, bụrụ ọburu nna ya ụzọ wee mụta diọkpara, chọọ ka ohu ọkpa n'ala. Nwanne m, biko ka amaka ọjọ na hapụrụ ya na chi ya gbaghaba. Mana nke dị ka ikpe ya, bikonu ka iji nwayọọ n'ihe niile nke anyị na-eme n'ụwa ga-abụ onye ọbụla. Ebe onye ọsọ ruru ịbụ onye ije ga-eru ya. Were obi ndidi nagide ihe niile.
o tee aka ọ dị njọ, emesịa ọ ga-adị mma. Ndewo na igere ozi a, tụsara ya ka ụmụnne anyị sonye. Gaa na my YouTube page ka ị were anya gị gbara ihe nkiri. Aka m bụ nwanne gị nwoke bụ Maazi-UC.